Nna ya Eze-Ana, mụ onye nta akụkọ bịara n'obi gị taa ka anyị mara ka isi wee nọrọ n'obi gị taa, ka ị kọwara anyị ihe dị iche iche na-eme n'ala anyị tata. So achọrọ m ka ị kọwara anyị ihe na-eme n'obi na ihe na-eme n'obodo na ntụziaka ntụ isi wee na-akọwara anyị ihe ka anyị wee si na-aghọta ife dịka omenala anyị si wee dị. Nke mbụgoro na mba ebidogo onye kọwagoro onye mbụ ahụhụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu n'Oraifite. Echi m ọzọ Eze-Ana, anọ m n'obi m n'ụbọchị taa wee na-asị gị onye nta akụkọ nnọọ. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Ogbuefi Eze-Ana Ugochitubelu bụ afọ ọzọ m. Ezigbo afọ m bụ Chukwu nọnyere m, enwena m onye Urude Amaechi n'Ogbe Ezubere n'Oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Daalụ. Okay, anyị ghọtara ihe ikwu. O nwekwara ihe ọzọ m chọkwara ka m jụọ gị. Ịma na o nwere mmemme isi n'iyi eme n'ọnwa Mee. Anyị chọrọ ka anyị mata mmemme ahụ ife ọ pụtara, ka ị kọwara anyị ka o si dị. Daalụ. N'ọnwa Mee a bụ ọnwa anyị ji eselebreti mmemme dị iche iche wee na-elota consecration of the temple mgbe anyị lụrụ ụlọ ọrụ n'ọnwa Mee a. Ihe anyị na-elota n'ọnwa a bụ na anyị na-elota consecration emere of the temple Ugochitubelu na temple, bụrụ ụbọchị mgbe anyị ga-eme mmemme Angelu Nkechukwu, aha ya bụ Otigba Ijele, oke na nwunye ndị Angelu Nkechukwu, ndị na-eweta ihe ọma dị iche iche. Bụrụkwazi mgbe anyị ji eselebreti ezumezu mmụọ niile nọ n'Ugochitubelu na temple. Ọ nnukwu festival ka ọ bụ. N'ọnwa Mee a ka anyị ga-eme nke arọ a 2022. Ya bụ ụbọchị nnukwu mmemme ka ọ bụ. Ya bụ mmemme ga-ebido na 21st, then wee endizie na 22nd. Ka ya bụ mmemme ga-esi mee bụ na before nga n'ihu ịkọwa ya ọfụma, echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa ya bụ 14 days ritual anyị na-eme n'Ugochitubelu na temple. Nke ọnwa April a ka na-aga n'iru. Ọ na-abụ na 19th of this April ka anyị ga-achịkọta ya. Onye ọbụla ebe ọbụla ị nọ, onye nwewe ike ịbịa n'Ugochitubelu na temple na ya bụ ụbọchị ahụ 19th, you are invited. N'ụbọchị ahụ anyị ga-achụcha aja dị iche iche anyị ga-achụ. A ga-egbu egbu, mekwazie saraka. Ndị mmadụ ga-erikwa, nwụọ ọrụ dị iche iche na ya bụ ụbọchị. Ọ bụrụ maka nchịkọta aja mbunye elu, aja ịpụta ihe na aja nwere onwe anyị na-achụ kwa ọnwa gaa nke ọnwa Mee, nke ọnwa April. Mana nke ọnwa Mee echefukwara na nke ọnwa April a bidoro April 6, mana nke ọnwa Mee ga-ebido na May 8. Nke ọnwa Mee ga-ebido na May 8 wee end ya na May 21. That 14 days ritual. Ọ ga-ebido na 8 wee end ya na 21 May. Na 21st May ahụ ọ ga-end ga-abụ Saturday. Na ya bụ Saturday a ga-nnukwu mmemme ka ọ ga-abụ n'Ugochitubelu na temple, maka na ndị mmadụ ga-esi ebe dị iche iche wee bịa sonyere anyị na ya bụ ụbọchị ahụ. Because n'ụtụtụ ya
a ga-achụ aja dị iche iche wee chịkọta ya bụ mmemme anwa aja nke ọnwa Mee egbuo emesisie ya then anyị ga-egbukwa efi n'ụbọchị ahụ bụ Satọde. Ọnya bụ efi anwa ka anyị ga-eji wee chịkọta mmemme nke Mee n'isi njedebe, maka na mmemme na-abụ nnukwu mmemme ga-apụ nnukwute iche. Mmemme ga-apụ nnukwute iche. Aja ahụ abụ aja anyị ga-achụ na temple ya na ime obi. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke a ga-achụ n'ọnwa Mee, ịmana isi nwere isi awele, maka na nnukwu aja a ga-achụ. Ọnya bụ aja ọ ga-aba achụcha efi ka anyị ga-eji wee ramdụ ya. Na anya bụ aja achụcha aja dị iche iche, gbuzie efi wee ramdụọ ya. Na anya bụ egbusizie efi anwa a ga-emesara aka a ga-esi wee ṅụọ. Ndị mmadụ ga-esi mba ebe dị iche iche. Anyị ga-esi etikwu canopies, then a ga-esi mmemme dị iche iche, sie anụ dị iche iche, sie nri dị iche iche. A ga-akpọkwu ndị agwa anụ ma ndị ga-eme suya a ga-anụ ya. Ya bụ mmemme anyị ga-enwekwu live band. Live band ga-anọkwu ya ụbọchị anwa. Mmọnwụ ga-agbakwu, odogwu omenala ga-agbara ụbọchị anwa. Oke mmụọ dịka mmọnwụ ndị Oraifite ga-agbakwu ụbọchị anwa. A na-akpọ agba oke eze, mbụ mmọnwụ ndị obodo. Mmọnwụ ndị obodo ụbọchị anwa. Maka na mmemme a na-ekwu ugwu a festival. So na ya bụ disi nke ọnwa Mee a ga-join with the festival a na-emekwa eme. So ọ bụrụ na anyị bido na 8 end na 21, na ya bụ 21 a ka anyị na-abanyekwa festival. So ya na festival ahụ ka o join. So na ihe ọpụta bụ na anyị mechie ya bụ ihe na 21 chịkọta ya gbusie efi, anyị banyekwa mmemme festival. Anya mmemme festival a mmọnwụ ga-agba Ugochi tụrụ na temple ụbọchị anwa. Then ọ gbasịa, ndị egwu mmọnwụ ga-anya ya. Ọ bụrụ na emesịa nke anwa, then ọ bụrụzie na alụzie na 22nd. 22nd ahụ ga-abụzi Sunday. Friends and well wishers, ndị ihe niile anyị na-eme na-amasị ga-abịakwa ụbọchị ahụ. So ụbọchị ahụ ị na-abịa ṅụọ ọgwụ afọ, maka na anyị ga-eri wee ṅụọ Ugochi tụrụ na temple na ya bụ 22nd anwa. So ya bụ mmemme festival a na-ebido na 21st end ya na 22nd. And na ya bụ mmemme anwa ga-abụ nnukwu mmemme because nọ mmemme anyị ga-eselebreti mmụọ na-apụ apụ na Ugochi tụrụ na temple. Otu ịgbalijele oke na nwunye. So anyị ga-eselebreti ha, celebrate entities of powers nọ Ugochi tụrụ na temple. Ụbọchị ahụ ọ bụrụ na ị na-anụ olu m, mana o nwere ka ọnọdụ gị si wee dị, bịawa na Ugochi tụrụ na temple ka ị bịa ya ayịyọ kpọsara mmụọ na-apụ apụ, etu ọnọdụ gị si wee dị, then yọọ ya. Nke bụ eziokwu na oge ọtụtụ ndị mmadụ ndị si mba dị iche iche bịa yọọ ayịyọ, ha nwetakwana ihe nke bụ eziokwu na ọ na-eme eme. So ọ bụrụ na ịchọkwana ka a gụọrọ ha ọfọ pụrụ iche n'ụbọchị ahụ, then chaatị ya m na WhatsApp n'ụbọchị awa. Ma ọ na-ịchọkwalụ ka isonye na ndị ga-asọpọtụ ihe a na-eme n'ụdị dị iche iche. Bụrụ na ị chọrọ ka a gụọrọ ha ọfọ, ka a kpọpụ mmụọ gboro ha anụ n'afa gị, ma eburu ma ọ bụ efi ma ọ bụ ihe ọbụla, ụbọchị ahụ oke ọfọ ga-apụta. Anyị ga-agụrụ ndị mmadụ ọfọ dị iche iche maka mere ha. Daalụ. So ọ bụrụ na ị chọrọ isonye na mmemme a, ma anyị ga-ebido n'oge, maka ndị mmadụ ga-esi olusi Igbo ya gazie. Nna ya Eze-Ana, o nwere ihe m chọrọ ka m jụọ ya. Ihe dịka onye chọrọ idozi, like onye chọrọ ime ihe omenala, nwere ike idozi ihu ọrụ ka o wee dịrị ya na mma, ka o wee gazierie na bie, mana o nwere ka nsogbu esi wee dị. Enwere ike inwe suggestion na anyị nwere ike iji wee doziere onye ahụ ọnọdụ ya, o wee ghọta ya ọfụma, maka o nwere ndị nwere ike ịnọ n'ọrụ a mana fara enweta onwe ha, amarọ ka ha ga-esi wee nwee ike stand ya n'ọrụ ha, ọ na-agbagwoju ha anya. Nke ka ị nwere ike isi wee kọwara onye ahụ ka o nwee ike wee mara ka o ga-esi wee mara na ife dị etu a mara ya na ọ ya arụ dị ọrụ.
daalụ maka ajụjụ gị. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na n'ilere anya na-agwago gị maọbụ na dibịa maọbụ na ụka n'inwere kọl, nke bụ eziokwu bụ na dịka isi akụwa na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, ma weda ma ị na-arụ ya n'ụka ma ị na-arụ n'ọdịnala. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị nwere ọgbụgbọ oku, ị ga-akaba ahụ gbaa afa mgbidi emi ka ị chọpụta ndị gị na ha so kere ụdị ha chọrọ ka isi na ya wee na-alụ, maka na ekele ọrụ eke. Den nke ahụ nke izi ị ga-eme ịchọpụtazie den ụdị ha kpọrọ gị ọrụ, ịkaba arụ mara na ị ga-achọ onye maara anya ya, onye ga-eduzi gị ụzọ ka ị nwee ike nọ na ya ụtara aka ị kwesịrị ịnọ. Maka na nke bụ eziokwu na ọ bụrụ na ị nọrọ n'ihu ọrụ gị, ndị kpọrọ gị ọrụ ga-eziterịrị nwa atụrụ a ga-eji wee chụrụ ha aja. Mana nke bụ eziokwu bụ na ị ga-anọ n'ihu ọrụ gị, ịnọrọ n'ihu ọrụ gị, gwa ha na ịnọrọgo n'ihu ọrụ, denụ ha esiteziere gị ihe nwa atụrụ a ga-eji chụrụ ha aja. Ma niile dịkwara onye ga-agbasiri gị, maka na ọ bụrụ sọ onye gwara m ka a na-emezi onu, a na-emezikwa onye dị ndụ onu. Ma na ị ga-achụwa onye dibịa kpakọrọ ọrụ ya agbaziri ọfụma. N'ụbọchị tụwara na tempụ, anyị na-enyere ndị mmadụ aka na anyị nwere ike ịfụ na ndị mmadụ na ndị nwere kọlụ n'eziokwu na ezi asụsụ, mana ha chọrọ ịrụ ya bụ ọrụ, na-enyere ha nkwado. Maka na ọrụ a bụrụ akpọọ oku isikwana na ị nwere ego. Yes, problem ndị mmadụ na-enwe bụ na ọ bụrụ na ịchọpụtara na akpọrọ oku n'ime onye akpọrọ oku, isi na ka ijebe na be dibịa jelụba ọrụ dịka ofeke, dịka onye akpọrọ ọrụ. Nke bụ eziokwu na imewe etu a, ị mara na ị ga-enwere ike ịdị taya. Na ị ga-eme bụ jee chọọ dibịa obi gị nabata, kpọọ ezumezu, tụọrọ ha ọjị, tụọrọ ha nkwụ, gwa ha duzie gị na onye ya gbaziri olu. Ha bụkwa ndị nwere ike ịsị gị na ha achọrọ ijebe ọsọ agwụ, ha nọ na Facebook na-emekasị ofe ihe. Onye a nwere ike onye ọ na-eme bụ onye ga-nkụzi onye a ọkọpịta, o jee na nke onye a ọkọpịta, o jee na nke onye ọkọpịta, ọ na-emekasị ofe ihe, ọ na-emetara ya ndero. Mana na onye a amụrụzi na o nwere mkpa uru ọ bara mmadụ ifolo nwee nna ọrụ ma ọ nwee nne ọrụ, ọ ga-enwe onye ga-akwụdoro gị na mmụọ dịka onye mme mgbachi olu gị. Onye a ga-abụ na ịrụbara ọrụ dị aṅa o wee gbado gị, o wee sị nwasị etu a mee ya, nwasị etu a mee ya. Ma ọ bụ na ya nwere ọrụ ụfọdụ dịrị na ị ga-arụ, ịkpọ ya nna ukwu ya na-eke ihe na-eto, o wesị ngwa mee nke a mee nke a, ma ọ wọsịghị oke ngwa gị bịa ka gị na ya ka ya lụọ ya n'ihu ka ịfụ ka esi were ya. Ị ga-enwerịrị mentọ. Mana ọ bụrụ na iwu ọkpụ onye bụ ya nọju n'ime emume mentọ na ọgụ ọjọọ ka ije na-emekasị, ọtụtụ ndị mmadụ emeghị ihe na-etu a agba ahụ. So na ọ bụrụ na ị nwere nna ọrụ nwaanyị agbaziri gị, then ịfụ na ị ga-espend less na ihe gbasara ibido ọrụ gị. Maka na nna ọrụ gị a ga-enyere gị aka na-emedosi ihe niile gbatara ụzọ gị one after the other, ọ gbara ochi. Mana ọ bụrụ na n'ije na-eme ya dịka onye ofeke, ị mara na dibịa ije kwuru ya anaghị ego dịka esi ana. Mana ọ bụrụ na ijere mee for mentorship gbaa abụọ dị na ya, then ịfụ na ụfọdụ ihe gasị na ọ bụrụ ego na-eji wee mere ndị ọzọ ka a ga-eji wee mere gị dịka nwa ọrụ. Okwu gị gara nke ọma, and I like nke isi anyị okwu a. Onye ọbụla ya na-anụ olu gị mara na ife ị na-ekwu bụ ihe mere eme, and etu isi kwe ka ọ dị n'ebe niile. Ihe ọzọ m na-ajụkwa na bụ ịma na ụmụ nwaanyị ndị na-eme ihe eze nwaanyị a, ụfọdụ na-anwakabaghị ịrụ ọrụ eze nwaanyị, mana ha ya ghọta ka esi eme ihe eze nwaanyị. Ụfọdụ asị ha na-arụ ọrụ mana ọ pụta ọ na-emekasị ihe edoghị ya anya, ewere na-ekwu maka ndị eze nwaanyị ndị ọzọ. O nwere ka e nwere ike isi wee na-eme ka ndị ụmụ nwaanyị agha mkpọrọ onwe ha eze nwaanyị ka ha na-aghọta ka ndị eze nwaanyị kwesịrị isi wee mee. Maka na unu nwa bụ ndị eze nwoke, nwere ike ịkọreti anyị nwa bụ ndị ụmụ eze nwaanyị ka unu ya akụziri anyị nọrọ n'akụkụ unu wee na-amụta ihe dị iche, ihe dị mma enwere ike ị na-eme na ọdịnala, ọ na-agazi nke ọma. O nwere ka enwere ike isi wee kọwara ha ọfụma ka ha na-aghọta mmadụ ebe ha na-eje. Ihe na-achọ ịkọwarụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ ọkachasị ebe ndị eze nwaanyị nọ
ihe ị kwesịrị ime bụ ọ bụrụ na ọrụ ma gị ịkaba arụ fụ na ndị ka anyị si wee kwu na mbụ na ịchọrọ onye mmụọ gị na ezumezu gị siri n'ọgị na onye a ga-akụziri gị ọrụ jekwa onye ga-akụziri gị ọrụ n'eziokwu na ezi asụsụ, onye ya agwa gị na-etu aka esi eme nka na-etu aka esi eme nka. Andị ịnyekwana na ndị nwere ike na-achọ na-eme ihe aghụghọ imere ihe aghụghọ, maka na ihe aghụghọ ama-enyere gị aka. O nwere otu ụbọchị nnọ ka m kwuo nke a, otu ụbọchị nnọ na soshal midia na Facebook precisely, ofu onye dibịa wee na-akọwara ndị mmadụ na-enyefe pawa enyefe, na-akọwara ndị mmadụ na o nwere ihe dị ka ya. Agwakwuru m ya ha si ya na nkụzi ya adaba. O nwere ihe dị ka na mmadụ bịalụ ịgba ọsọ agwụ na be gị, denụ ibido mewe mpịtọ. Onye na-etu a ị na-eme mpịtọ onye na-etu a na-akọwara ya na ụdị niile enyefe ya ike, ọ bụrụ eziokwu. So ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ na-ebu nwaanyị, ikweta ka mmadụ kọọrọ ụdị akụkọ a, maka na it's not possible. Ịghọtara ya? O nwere ka mmadụ ga-esi wee nyefe gị pawa, ọ dịrọ possible. Onye ọbụla sị na ọkụ odi na gị ka gị na-enwe mmekọta ike tinye na ahụ ebe a na nke ọ bụrụ eziokwu. So onye na-agbaghị ụdị ihe etu a, mmadụ gbaghị ụdị ihe dị etu a bụ afọ 40, ma na onye a bụrụ ezigbo dibịa onye ọdịnala chọrọ ịka nka n'ọrụ a, chọkwanụ inyere ndị mmadụ aka. Onye ọbụla ike ịgba ọsọ agwụ denụ adị na-agba ọsọ agwụ, ọ bụrụ na ijiri ego isikwana na maka na ijiri ego ka ị kwụọ in kind, mba, ijiri ego kọwara onye nwa na ijiri ego. Ọ bụrụ onye chọrọ inyere gị aka, ọsọ agwụ ahụ ị bịara ịgba bụ ka ị gbara ya bọị, ka ị mụta ya bụ ọrụ. Denụ ọ bụrụ onye ma ihe, ọ ga na-justify, because in creation a ga-enwerịrị balance ya a ga-enwe bụ na onye ama na-enyere gị aka, na-esiri gị anụ, na-enye aka, na-eme ihe, na-enye aka, na-ekụtara gị akpa ọnụ, na-eme ihe ndị a niile. Ọ kwesịrị inwe etu ya esi wee nyekwara ya aka. Dịka ọ bụrụ na ụfọdụ a na-ana ego wee na-arụ, ị nwere ike isi oke nwa ya gote ihe ndị a ga-eji wee ọrụ ya, ọgụta ihe ndị a ga-eji wee ọrụ ya, ịrụ ọrụ ya tidoro ya ọfọ, ọ na-aga. Etu a ka ị ga-esi wee balansị ya bụ enyemaka ahụ ọ na-enyere gị, na ọ bụrụ na esizie ya na anụhere esi ya na ọkụ ịdị na iwegara ya aka. Nke a bụrụ eziokwu. So gị hụ nwata nwaanyị nwere kọl, nwee uche, ọnwa onye gwara ụdị ihe na-etu a si ya na ugbu ebe eze ana kwuru na ọ bụrụ eziokwu. Ka gị nwa ga-esi wee develop ya spiritual power bụ na ịgbasi ọsọ agwụ gị, bido ọrụ gị, nna ọrụ gị ga-etidoro ọrụ ọfụ. Ịkpọwazie ya ezumezu, ndị mmụọ gị na ha so ndị kpọrọ ọrụ, ọha ga na-egosizi gị the do's and don'ts. Ọ gasịrị ụfọdụ ihe nna ọrụ gị na-eme na-etunyawasị arụ, mana agwụ gị nweziri ike ịgbakwunyeziri gị ụfọdụ ihe na ya. Onye akpatara ya gị nwa nwere ike ịrụgide ọrụ kazie nna ọrụ gị na-arụta ego, kazie nna ọrụ gị na-ere ude. Ọ bụgoro na ị na-anya na environment, ị ga-afụ eje mgbe ọrụ n'aka ọgị ya, mana emecha ọrụ karịa ọgị ya, agwụ ya tinyere ihe. So mana ihe enwegoro that basic knowledge from ọga gị, then ịwụtazie nke agwụ gị adịziri gị, ị nwere ike ije wee karịa ọga gị ma ọ bụrụ na ị gbado anya. Mana ihe dị n'ọrụ ahụ, mụ ihe na-arụ ọrụ a na-asọ nsọ dị n'ọrụ a, ịga na-emekasị focus on one direction, so that ka many vibrations ghara ị na-emebiri gị ọrụ. Ịkwụwa aka gị ọtọ na-arụ ọrụ a ọfụma, were ezigbo obi na-eso ndị kpọrọ gị ọrụ. Nke bụ eziokwu bụ na ike gị ga na-egwuru from strength to strength. Nna anyị okwu gara nke ọma. Ihe ọzọ nchọkwa aka njọ ịma na abịa a na-asị ndị mmadụ a na-asị na onweghị ihe dịka ọdịnala, na onweghị ihe dịka ọdịnala, mana na m nwa ekwetago na o nwere ihe dịka ọdịnala. Maka na o nwere onye ụfọdụ anyị asị na uke ji aka, ma ọ na agwụ na o ji aka. O nwere ike arụchara ya ọrụ ahazi na onye agwụ, o nweta onwe and ogosiwu na ọdịnala ahụ na ọdị. Mana ndị ụka ọbịara abịa, ndị asị esi bịa asị na onwe ihe dịka ịnụ. Achọrọ m ka m ghọta o nwere ka esi eme onwe ya ka ọ dị. O nwere ihe bụ na mmadụ na-ekwu okwu ignorant, mana onye aghọtara ihe ọ na-ekwu. Ije na akwụkwọ Dual Forces, o kwuru sị na ọtụtụ ndị mmadụ na-ana n'iyi
ma because of ignorant. So ignorant would be the worst disease nwere ike befell onye ọbụla. So ọ bụrụ na mmadụ ihe mmadụ amarọ karịrị ya, and what I normally say it, what you don't know, what you don't know, don't say that what you don't know does not exist. Understand? Ihe mara ọkarịrị gị. So the thing bụ na ya na ọ na-eme exist. O nwere ihe a na-eme mmadụ ịrụ ọrụ mmụọ, kwuo okwu, chụpụ aja, mee ihe ị kwesịrị ime, enwechiri mma, udo obi adị. Kama na o nwere mkpa afa ga-erevilu ihe, o nwere ndị bụ na nsogbu ha, ihe niile na nsogbu ha bụ ka ekwubie okwu n'isi ha. Nwee ndị nsogbu ha bụ na-aga achụrịrị aja ka Chidimma wee dị, ka udo obi wee dị. Nwee ndị bụ na nsogbu ha niile na mmụọ na-agba ha ụgwọ, na-aga akwụrịrị ụgwọ ha ji na mmụọ, na-aga akwụ ụgwọ ha ji na mmụọ, akwụ ụgwọ ha ji na mmụọ, achụ aja ihe mere Chidimma na udo obi adị. Oke, ọ bụrụ na onye bụ na onye otu, ma ọ bụ kpọrọ onye ọgbanje, ma ọ bụ ihe ọbụla, ma ọ bụ ndị iyi onwe ya, ihe ị ga-eme bụ ịgba afọ ịmara ihe ndị iyi onwe ya ha ji agba ya ụgwọ, ha ji agba ya ụta. Na ịchọpụta ihe bụ ihe ahụ, ihe ị ga-eme bụ ịkwa ibu niile ahụ setụrụ ha ka e nwee Chidimma, ka mmadụ ga-atụ were ihe na Baịbụl mmadụ ga-atụ. Jizọs ndị ụka ọbịa, o nwere data anecdotal story na Baịbụl. O nwere onye afọ, according to that story, wee sị na unclean spirit nọ n'ime ya. Wee jụọ ha onye kụrụ bụ ha, wee sị ya na ha bụ igwe. O wee sị ha ngwa ha si n'ime onye a ha ji ha banye n'ime igwe nsị. Ama na e bụrụ onye na-agụ akwụkwọ ndị ụka ọbịa ya agụtaghị ihe a, ha wee banye n'ime igwe nsị. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị na igwe nsị niile a wee nuru wee banye na mmiri. Onye a wee nwere onwe ya. Ihe ọ pụtara bụ na o ji ihe ezi ndị ahụ wee gbaa onye onwe. So ọ bụrụ na esi mmadụ isi mmụọ unclean spirit ya si n'ime onye apụta, ị ya agwa ha ebe ha ga-eje, isetụrụ ha. I mee chebezi ka akwụkwọ ndị ụka ọbịa gwa gị na o wetara nke a, na o wetara nke a, na o wetara nke a. So na ahụ enwerịrị ihe a ga-eji bido aka na ya wee lụọ ọrụ. Nwee ndị bụ nsogbu ha, ihe ha na-edere na aga arụrịrị ọrụ. Like ụdị Jizọs ndị ụka ọbịa bụ, a sị na o nwere onye ọfụ gburu isi, o wee sị na o wee weta aja, weta ọnụ mmiri ya wee gbakọ ha ọnụ. Ime echezi ka akwụkwọ ndị ụka ọbịa agwa na o wetara n'ozu, na o wetara edomis ka ọha ọnụ. Ọ gwagoghị mana as long as na ọ gwagoghị na o wetara aja, weta asọ mmiri, o gosigo gị na n'ọrụ ka ọ rụrụ. Nke a bụrụ akasaban. O nwere ụfọdụ ihe ya arụ niile na ihe arụrị ọrụ. Ọ dị ịmara na dibịa na-aja aja dị na alụkwu, ọ dị ịmara ụmụ ọrụ dibịa ya arụruo. Ọ bụrụ na aja na-aga eji aja gwunye ya aja n'ime ya bụ ihe wee kwubi okwu ịmara, maka na ihe mere dibịa bụ ọnụ ya niile. Ihe dibịa ji ekwu okwu ọnụ ya niile, maka na okwu ọnụ ka Chukwu Okike ji wee kwuo. Ọnya ka dibịa ya eji wee kwuo okwu na aja kwuo okwuchi okwu, otinye na ọrụ kwubi okwu, ọ bịa na mmezu. Dibịa nwekwara ebe ọ ya arụrụ ọrụ, ọ bụrụ na ọrụ ya arụ n'olili na ọ ga-abụsị ọnụ mmiri ịmara. So ihe niile na-depend as the spirit leads. So o nwere ihe ọbụla abara n'ọrụ, mmụọ ndị kpọrọ ọrụ ya dara eti ngwa tinye nka, ngwa tinye nka, ngwa tinye nka, ka e wee nwee udo obi. So ọnya bụ ya. So ọ bụrụ na mmadụ sị gị na ike adịrọ n'ọdịnala, mmadụ onye aghọtara ihe ọ dị. Daalụ. Nna anyị, ife ọzọ nchọkwara ka njikwa ụgwọ ịma na abịa na ọtụtụ ezinụlọ dị iche iche, abịa ebe a enwere ike ada ụmụ agbọghọ 5 wee too na ngwuru ezinụlọ, ụmụ okorobịa anọrọkwa na ngwuru ezinụlọ ahụ. Mana abịazie ụmụaka nnọgasị na ngwuru ebe onye ọzọ a na-anụsisi di, mana ụmụ agbọghọ anọrọ ebe ahụ togide, ọ bụrụ na ha amaghị mma, ha mara mma, ha etogide wee ka nka. Ị na-agwa onye ahụ nyapụta ka ọ bịa mara ihe na-emie. Ọ gwaghị na Jizọs ndị ụka ọbịa ha ahụ ya eme ka o nweta di ahụ, mana ndị brọda fa ha na ha nọgasị na chọọchị ahụ ya pụtazi je na-anụrụ ụmụaka ndị ahụ pere mpe ha nwa na onye nye ihe ha chọrọ, ha rapụ ndị nke niile na ha abụrụgwe agadi kara nka. Ka ezi ihe nwere ike imenwuzi ha, ịma na o nwere ihe butere enu, mana fa ya ekweta na o nwere ihe butere na ngwuru ahụ. Ihe dị na-abụ onye riri ịmara ndị ụka ọbịa oge ọbụla ha na-asị ndị mmadụ ha bụ onye n'anya na ọ ga-adị mma, na ọ ga-adị mma. Gị nwabụzi onye riri iwe na-ele anya fụ ka ihe na-emebi, iwe ka ahụ na-ekwe na ọ ga-adị mma, na ọ ga-adị mma, chi a na-eji chi a na-abụ. Ihe m na-achọ ịkọwa bụ na e nwere so many things. What you don't know is only a mystery to you and not to all.
o nwere onye ka ọzọ ya, o nwere ike ọ bụrụ ndị agbara otu a nwere ike ịbụ otu mmụọ gbara, otu a nwekwara ike ịbụ otu mmadụ gbara, otu a nwekwara ike ịbụ otu ha gbara onwe ha. Mana ihe na-akọsụ ihe niile a bụ na mmụọ nwere ike ịgba ụmụ agbọghọbịa mụtara na ngwuru bikos na o nwere ike o nweghị ihe mebiri na ngwuru. Ezampụ, o nwere ike onwe nwaanyị bịara ije eji, emegide. O nwere ike mgbe ọ na-achọ inwe wee kwubie okwu na akaje emere ya na mkpagbu a gbagburu ezinụlọ na ndị nọ na ngwuru a na ha tụgoro mmụọ na ụmụ ya ndị nwaanyị ama ejebe mmadụ. Ịghọtara ya? O nwere ike okwu ahụ o kwubiri, ọ bụrụ na ị gbara n'afọ gbata ebe ihe na-eto ọ ga-agbara na o nwere mmụọ na-ama ikpe na mmụọ setụlụọ ya, obi ya dajụọ, enwe udo obi, ka chi dị mma wee bido dịba. Ọ bụrụ na ị mere etu a otu a na-eso nwata nwaanyị na-etu ahụ. So e nwere so mere tezi nwere ike ime ọ dịzie ka ndị a na-egburu ha egbu ka nkọrọ ofe akụkọ bifo mmechi ya bụ anyị eju. O nwere otu nwa okorobịa ya na nwa agbọghọ ebe a na-etigbu otu ụbọchị. Ihe nwe okwu bụ na nke nwaanyị nọ na-akọmplen nọ na nwoke sicha ya n'ọya anụ ya, o ruzie ka adịghị kọmitere bịazie mee ihe kwesịrị ime na befa, nke nwoke adụchigabazie azụ ya na awọnda ya na nwoke ya adị na mma. Mana mbọsị ọbụla nwoke asaa n'ọnụ sị awụ mara iwu ọnọkọta ọlọfesọ dị nwoke eche njem anyị kwụsị ipirikọ ọ bụrụ na-akọrọ ọrụ bụrụ na akụrụ. Ọtụtụ ihe nwere ike ịkọsị ya ka mmadụ ga na kesi ya nji emere kestọdi na bụ na o nwere mmụọ na-ada eso nke nwaanyị ya wee na-agbachi ya. Ị nwere ike si adịghị ya anụ ya n'ike ọma si nwere ijeọma ma ijeọma na mma anụ gị ịgbachi ana ijeọma na ya anụ i nwere ike na-akpụ ụra n'abalị ị lụọ nlọ ebe ị ya afụ ire ka ijeọma na nlọ. Nwere ike na-akpọzi ijeọma bịa ọtọ nụọ lụọ nkịta ma ọ ụtọ nụọ asmaspre. O nwere ike ọtọ nụzie etu ọ bụrụ nkịta ọ na-abịazi ka ọ taa gị. Ọ bụrụ na ọmazikere ọ na-abịa n'ụdị ka o nwere mma sụọ gị banyere igwe teta. So onye tetazie anwa ihe ị ga-emezi iwe ga nyekọ ọrụ mmadụ si ya na ụgwọ nwaanyị chọrọ ịnọ na-efu ya na nlọ chọzie ka ị na-akpọpụ ya ọtọnụzie ebezi igbu egbu. Ọ bụrụ na ọ pasọ ka ọ gwara ya ma ignorant person ka ọ gwara ọ ya sị ya nwaanyị ya adịkwa poses na ọ bụ ezigbo mma n'ọkụ nwaanyị ya egbu n'ọnya ka ejigosi ya na nlọ ọgba afọ 40 onye na-akpọzi na kọrọ ya ebirisi. Ịma na ihe a dịkwa na nwoke, ọ dịkwa na ụmụ nwoke. O nwere ka o mechazie ihe ọ dị na nwoke ọ dị na nwaanyị. So o nwere ka o mechazie etu ọnwa nke nwaanyị echenji ya maịdị na ya adọzi interested n'ebe nwoke a nọ. Mana nke ahụ ihe na-emegisi nwata nwaanyị ya ebe na be m o wee bụzie na ihe meziri ya bụ na mana ọ na-awụ ụmụ nwoke ụfọdụ ama adịbụ ode n'ọfụ egwu ya si ya iji ọma nekwa ihe na-eto arụ ọrụ n'isi gị ha just not here like that. So mana ọ bụrụtazi wee ji amụọ ofu enyi ya nwoke ọ bụrụ na onye abụ onye ọdịnala nwoke a wee sị ya nọrọ ndị mgbe ya gwachọrọ ebe ijeọma ahụ wee bụ na ọ fụrụtara ijeọma na nlọ olugbaje n'abalị alọkwazi ọrụ ozu ofu nlọ akwa ka ijeọma ahụ ya pụta na-abịapụtazi ka ebe ka ndị na-ejide aka na nlọ ahụ ọtọnụzie werezie mma na ọya asụ ya o wee necha anya wee sị mba na ya ma ọ bụrụ ijeọma mere ha wee chaachịcha mmụọ ogbefu wee sị ya bịa wute nke nwaanyị ahụ wee bịa wee gbaa afa wee bụrụ na ọmụmụ na-eme data nke nwaanyị anwa na-emezi nwoke ọ na-achọrọ ịnụ ya nụ oyiye nwoke ahụ ezu nwoke agbana ịma na arụchara ọrụ rụcha ọrụ dị n'ụzọ nke nwaanyị ahụ chukwu mmụọ si elu saa ya otu ịma na taa ka mmadụ na-awabi enwe udo obi ojezie nụọ ya mee ihe o kwesịrị ime. So mana ọ nwere maka na ọja mụrụ nwoke onye ọdịnala ịfụ na ọtụ ọ ka anakwa etu ndị ọzọ si ana. So ihe a na-akụ kịta na-eme n'ebe nwoke nọ na-eme n'ebe nwaanyị nọ. So nwaanyị nwere ike irijekt gị ịmara rizin ya nwere ka o nwee ezigbo rizin ma o nwere ike ọ bụ na nwọchi ya nwere ọfụrụ na nlọ n'ọnọdụ dị anya mere na o ji ọsị mana ya ya anụ onye. Mana ọ bụrụ na onye nwere nghọta ọ kwesịrị ịma na ifuru oge ihe na-etu a approach the person na-enwere solution n'ọnọdụ ọbụla. So ọ bụrụ ya na nchịkọta ụbọchị taata bụ ekelere ndị maka ọbịa ịbịa na-agwazi ndị mmadụ ọ bụrụ na ị chọrọ ịda aghọta nkụzi niile ndị akụzi gbasara ọdịnala jee na YouTube taịpụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite ị ga-afụ nkụzi m gasị idegie ị ga-eche anyị tụsarịa ndị ya adị ụlọ. Mana ọ bụrụ na ị nọ na mkpa ọbụla ị chọọ ka ese njiara m ozi ka nyere gị aka WhatsApp m 08057837672 Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbafa m ya gazie elu. Daalụ.